Hello, my people. I have wonderful presentation for all of us. I have beautiful things I want to show you. And at the end of it, we are going to tell you our reason of doing this. Please, I want you to stay tuned. And let us have contestant number one. Contestant number two. Hey, yeah, we change aba. Hey, ya onye gaje Cambodia ọbụ ime. Abụrụgarị nga nwunye m di mma na ụlọ. A sị gị na anyị gaje ihe maka husband of sex. Ihe ma bụ esi agwọ. Mọrọ na agwa. Ife tupu wee. Agwọ ndụ. Ihe tọkwa gị n'ọnụ. Mangala. Contestant number three. Oh, n'ụwa. Ụda mmadụ dụpụ. Ebe adịdị ike ụwa imechana onye ọjọọ na-ewuru otu ya dịka osi ọnwụ. Ndị ọzọ kasịrị mma ha apụta wọdụmarị a. Ele ahịa nwa dịrị ike ile ekpokpo ịkpọchị iyi nwa bongo trouser maka tupu ga-esi n'ezi ụkwụ ọgwụ na ndị ga-aka ntị gị ilo ha kwụ ụmụ ndị ga-aka ntị oche ibe tupu wee think professor think up m na-ekwu ke nọ ga-agbachi wigu wigu mkpa anwụrụ nwa mkpụrụ ka odomazi ụzọ gụpụta wọdụ m na-eli anya n'elu n'ele ha gị na-enwe olu na-eju m n'ala ị na-enekwa oche gbatịkwa nonsense. Nwunye kwụkwa contestant number four. Chai! Ebe! Ee, ndị Jeriko. Nne m, ụmụazị kwanụ. Ee? Ịlụbeghị di? Echekwana onye? Gịnị egbu okwu ma ọkpatụ gị gochi na bụrụ kọmọ bụrụ sị na igburu ha atọ. Bọga mkpụwa bụ udo mmiri na. Arụ ọgwụ ụlọ ha ga na-azụ gị deda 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 deda. Fịa! Ị gajekwe nkwafukwe. Eburu ibu ka dọ ibu ekwu a na-asụ ekwesị bụrụ mmadụ ibu dị anọ ya ka ibu ya. Ịbịara ndị emere m ọchị oche. Gafu ka anyị na asị. This girl. Onye ya tụba anyị nwa akpọ achaga ego gba nwaba. Contestant number five. Hey. Ee, Ee, yes. Ihe kwuru ihe afụdebe ọkụ na-afụ gị, ọ ga-atụrụ m otu mbọ ụmụ ruru a na-acha chukwuteji ha ga ha ja nga eji emechaka oche. Aga m anwa anwa, aga m arịgharị ha ihe oche mmadụ kwesịrị ịrị. Adịbela enwe ihe ọzọ iru ụka. Aha! Ebe ee ya. Ee, inwe n'obi ọma, eziokwu, nnọọ o. Thank you very much. Chai, ya okwu ikwu ekwurịta mma. Mmadụ dị mma, amụọ nwa ote nwa etopu etopu, ụda amụọ nwa, amụọ nwa nshi in the name of human beings. Nnọọ o. Ee ya. Kedu ihe wụ aha gị? Afam. My beautiful name is Chioma Emenike. Ebe! What a name! I'm very sweet. I know. Mana ekwesịghị ịkpọ gị Chioma Emenike. Ekwesịrị ime gị n'ike. Maka onye hụ ugwu tiere ga-eme gị n'ike, onye ọwụwara na-agba ya. Onye ahụ ọ ṅụrụ kai. Sọsọ anya dị m na-ele gị n'obi, ihe na-agụ m ugbu a bụ mee gị n'ike, mee gị n'ike, mee gị n'ike. Ị kwesịrị ịza Chioma mee mie n'ike. Ịghọtago? Ọwụda eme n'ike. Nke ahụ azata bịa. Nnọọ. Never the way. Aha gị dị mma. Yeah, no. Adị nsọ na etu iru gị dị, ọkwa otu obi gị adị ọkwa nne. Well, Ehe, obi m dị mma. I know. Iru m dị mma. I know. Adịkwazị m mma. Ije sale sale. Yeah. I am fainted. Yes, by your look. Anyway, you win the contestants. Yes. Eh? Eche m ma mgbe m kwuru gị ewetinye ndị celebrity na-ese eme ha ma otu ha magoro onye ọnwụ na ahụ jekala ndị. Okay, get the celebrities. Okay. You win the contestants. Thank you. Sọsọ enwere ka ha na-eme ha ha rie onye ọwụ ọnụ otu a jipala ya ngwa one hour ma 2 hour na a na-emetụkwa ekele emepala mi oche m m gobede emetụ aka m riri eriri. Nke a na-akpọ pet. Ọ tọchadị m ụtọ, mana anyway, ọ na-eji ebe ana m ala ka nke a na-akwụ ya akwụ ịkwụ m m kwụ ga ịkwụkọsịa, mana anyway, never the mess. Okay, m na-elesa agwụgoro 1 liter ka ị gbagara mma aṅụrụ ihe nke